Ka anyị rịọ arịrịọ Chineke onye nwe anyị site n'amara nke olili nke ụbọchị taa idoro nzukọ gị nsọ na mba niile na n'ebe niile. Biko mee ka mmụọ nsọ gị bịakwasị ụwa niile. Mgbe ahụ i nyere ụwa ozi ọma gị ka i mere ka ike nke amara gị pụta ìhè. Anyị na-arịọ gị ka i mee ka amara ahụ jupụtakwa ugbu a n'obi ndị niile kwere na gị site na di nwa anyị Jesu Kristi nwa gị onye gị na-adị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Mgbe ụbọchị Pentikọst ruru, ụmụazụ Jesu zukọrọ n'otu ụlọ. Na mberede, oke ụzụ dịka nke oke ifufe na-efesi ike wee si n'eluigwe jupụta ụlọ ahụ dum ebe ha nọ. Ha wee hụ ihe dịka ọtụtụ ọkụ. Ha wee hụ ihe dịka ọtụtụ ire ọkụ ka ha na-ekesa onwe ha, nọkwasị n'isi onye ọbụla n'ime ha. Ha niile wee jupụta na mmụọ nsọ, wee malite ikwu okwu n'asụsụ dị iche iche dịka mmụọ nsọ ahụ si nye ha ike ikwu okwu. Na mgbe ahụ, ọtụtụ ndị Juu ndị na-atụ egwu Chineke bi na Jerusalem, ndị si mba niile dị n'okpuru anyanwụ bịa. Mgbe ha nụrụ ozu a, oke igwe mmadụ wee gbakọọ. Ihe a wee gbaa ha gharịị n'ihi na onye ọbụla n'ime ha na-anụ ka ndị ozi Jesu na-ekwu okwu n'asụsụ nke ala ya. Ibubo wee nwụọ ha niile n'ahụ. O jukwara ha anya, nke mere ka ha jụọ sị, ị nụkwanụ? Ọ bụkwa ndị a na-ekwu okwu bụ ndị Galili? Olee otu anyị niile n'otu n'otu si anụ ihe ha na-ekwu
n'asụsụ ala amụrụ anyị. Anyị si mba dị iche iche bịa. E nwere ndị Persia na ndị Media na ndị Elam na ndị si Mesopotamia, Judea na Cappadocia, na ndị si n'ime Pontus na Asia. E nwekwara ndị si na Phrygia na Pamphylia, ndị si Egypt n'akụkụ Libya nke dị Cyrene nso, na ndị ọbịa si na Rome bịa, ma ndị Juu ma ndị mba ọzọ, ndị akpọbatara n'okpukpe nke ndị Juu, ndị Krit na ndị Arabia. Anyị niile na-anụ ka ha na-ekwu n'asụsụ anyị dị iche iche okwu banyere oke ọrụ niile nke Chineke, okwu nke ose bụ ụwa. Abụ ọma na azịza ya: Onye nwe anyị, zidata mmụọ gị, mee ka ihe ụwa dị ọhụrụ. Onye nwe anyị, zidata mmụọ gị, mee ka ihe ụwa ka ọ dị ọhụrụ. Onye nwe anyị, B flat, zidata mmụọ gị, mee ka ihe ụwa ka ọ dị ọhụrụ. Mkpụrụ obi m too onye nwe anyị, onye nwe m na Chineke m. N'ezie, ị nweghị atụ. Ị bara ụba n'ọrụ aka dị iche iche. Ọ bụ gị kere ihe jupụtara n'ụwa niile. Onye nwe anyị, zidata mmụọ gị, mee ka ihe ụwa ka ọ dị ọhụrụ. Ọ bụrụ na ị hapụ ha, ọ bụrụ na ị napụ ha ume ndụ, ha laa n'iyi, bịakwa laghachi ghọọ ntụ. Ọ bụrụ na izidatara ha mmụọ gị, ha ghọọ ihe kere eke, i wee mee ka ihe ụwa dị ọhụrụ. Onye nwe anyị, zidata mmụọ gị, mee ka ihe ụwa ka ọ dị ọhụrụ. Ka ebube nke onye nwe anyị dịgide ruo mgbe ebighị ebi. Ka onye nwe anyị ṅụrịa ọṅụ n'ọrụ aka ya. Ka ihe m bụrụ n'abụ dị ya mma n'obi. Aga m aṅụrị ọṅụ n'onye nwe anyị. Onye nwe anyị, zidata mmụọ gị, mee ka ihe ụwa ka ọ dị ọhụrụ. Onye nwe anyị, zidata mmụọ gị, mee ka ihe ụwa ka ọ dị ọhụrụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ mbụ nke Pọl dị asọ degara ndị Kọrint. Ma ugbu a, achọrọ nke unu ghọta nke ọma na ọ dịghị onye ọbụla na-ekwu okwu site n'odudu nke mmụọ nke Chineke na-asị,
Jesu bụ onye abụrụ ọnụ. Ọ dịghịkwa onye ọbụla pụrụ ikwupụta na Jesu bụ onye nwe anyị ma ọ bụghị site na nduzi nke Mmụọ Nsọ. Onyinye amara dị iche iche dị, ma otu Mmụọ Nsọ ahụ na-enye ha niile. Oke ije ozi dị iche iche dịkwa, ma otu onye nwe anyị ahụ ka a na-ejere ozi. Ụdị ike dị iche iche nke eji arụ ọrụ dịkwa, ma otu Chineke ahụ na-etinye ike ndị a niile n'ime onye ọbụla iji jee ozi. Ọ na-enyekwa onye ọbụla amara igosi ike nke Mmụọ Nsọ maka ọdịmma mmadụ niile. N'ihi na dịka ahụ mmadụ si bụrụ otu ma bịakwa nwee ọtụtụ akụkụ ahụ, otu a ka Kristi dịkwa. Ma ọ bụ ezie na akụkụ ahụ mmadụ dị ọtụtụ, ma ha niile jikọrọ ọnụ bụrụ otu ahụ. Ebe ọ bụ na-emeela anyị niile mmiri Chukwu n'ime otu Mmụọ Nsọ ahụ, anyị abanyela n'otu ahụ nke Kristi ahụ. Ma anyị bụ ndị Juu ma ọ bụ ndị Grik, ma anyị bụ ndị ohu ma ọ bụ ndị nwere onwe ha, emekwala ka anyị niile ṅụọ ọbara ya n'ime njikọ nke otu Mmụọ Nsọ ahụ. Okwu nke ose bụrụ ụwa.
akụ nke ịhụnanya eme aleluya eme amen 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 aleluya eme amen amen aleluya amen aleluya amen. onye nwe anyị nọnyere ụnụ. ihe ọgụ nke a si n'oziọma dị nsọ nke Jọn dere. na mgbede nke ụbọchị ụka ahụ bụ ụbọchị mbụ n'izu, ụmụazụ Jesu zukọrọ gbochie ọnụ ụzọ n'ihi egwu ndị Juu. mgbe ahụ Jesu bịara guzo n'etiti ha sị ha, udo dịrị unu. mgbe o kwụsịrị nke a, o gosiri ha aka ya na akụkụ ya. ya mere ụmụazụ ya ṅụrịrị ọṅụ mgbe ha hụrụ Onyenwe anyị. Jesu wee sịkwa ha ọzọ, udo dịrị unu. etu nna m si zite m, etu ahụ ka m si eziga unu. mgbe o kwụsịrị nke a, o kwukwasara ha ume sị ha, baranụ mmụọ nsọ. ọ bụrụ na unu agbaghara onye ọbụla mmehie ya, agbagharala onye ahụ. ọ bụrụkwa na ọ na-ajụ ịgbaghara onye ọbụla mmehie ya, agaghị agbaghara onye ahụ. ozi ọma nke ose bụrụ ụwa. Chukwu mmụọ nsọ onye okike n'obi ndị kwerenụ, gracia si n'eluigwe n'obi ndị kwerenụ runye onye n'obi ndị kwerenụ amen. ụmụnne na Kristi, tata bụ ụbọchị ụka mmụọ nsọ Pentikọst. ihe ọgụ nke mbụ agụwụla anyị. a gwara anyị na mgbe ndị apọstụl na-ezi ozi ụbọchị Pentikọst, na ndị mmadụ na-anụ ofu asụsụ. ndị mmadụ si ebe dị iche iche ma ha na-anụ ofu ihe a na-ekwu. anyị nwere ike jụọ onwe anyị sị, kedu ụdị asụsụ anyị niile na-achọ ịnọ n'ụbọchị nke anyị, n'ụbọchị tata? kedu ụdị asụsụ, ke common language anyị na-achọ ịnọ ka a na-agwa anyị ka ọ dị n'ụwa anyị? ana m eche ihe ọgụgụ nke ozi ọma, ihe ọgụ nke abụọ nwere ka ha si wee lụtara anyị aka. ihe ọgụ nke ozi ọma kwuru maka gịnị? udo. enwere onye na-ebe alaghachi ịnụ maka asụsụ udo, language of peace? ihe na-anya na ya nwa bụ obere ozi ọma nke agụpụtara anyị, ekwuru maka udo ugbo na-abụ udo dịrị ụnụ, udo dịrị ụnụ, udo. ọ bụ na anyị na-anya n'ụwa niile, anyị ga-ama how far ya nwa bụ udo dị. udo dị mba nnukwu. ọ na-agụ n'ebe anyị si wee bịa
nke a na-akwaghachi ime handover. Anyị ma na mgbe e mere ya nwa bụ ntụnye aka atụnyere na gburugburu dị ya ọ ga-agaghị ka o si wee gaa right. A na-achọnụ ka e mee inauguration, so but anyị chọrọ udo ma chọkwazị ibe nkwụmọtọ. Olileanya anyị wee bụrụ na obodo anyị ga na-eto ka e nwee rule of law. Ọ bụrụ agodi na ndị politiks emeteghị ọfụma ka ndị nọ na court, ndị na-ebe ikpe nwee ike jide ibe nkwụmọtọ ka e wee wube obodo dị mma. Anyị achọrọ ọgụ, anyị achọrọ ọgbaghara ma ọ bụ ikurusi ihe niile, ọ bụrụ ihe anyị chọrọ. Anyị na-anya na Sudan, anyị ga-afụkọ na ada kwalapụ ụmụnne na-egbuchasị ibe ha, ọ bụrụ ihe a chọrọ. Ị na-anya na Ukraine, Russia a na-akụrisi, ọ bụrụ ihe ụwa chọrọ. Anyị chọrọ udo, chọkwazị ibe nkwụmọtọ. So nke a bụ number 1. Ihe ọgụ nke abụọ wee kwuo maka unity, language of unity, ịdịkọ n'otu. Ịdị n'otu bụ ike, ịdị n'otu bụ mmalite ịhụnanya. Ọ sị na anụ arụ mmadụ nwere ngalaba dị iche iche, mana ngalaba niile ahụ na-eme gịnị? Na-arụkọ ọrụ ọnụ. Ịdị n'otu n'ezinụlọ anyị, ịdị n'otu na this community anyị, Igbo Catholic community na Los Angeles. Anyị na-agbakọ ọnụ kwa ụka ọbụla na-ebi udo our community. Ọ bụ more than a church. Mgbakọ anyị na-agbakọ n'ebe a, ọ bụrụ sọnsọ ụka, a na-ebi udo connection. Ihe ahụ Igbo Center. Eche m na enwere ebe ọzọ ndị Igbo anyị na-agbakọnakwa nwoke ọbụla n'aka nọmba anyị na-enwe ebe a. Enwere. Jee mee research. At least n'akụkụ anyị ebe a. O wee bụrụ ihe mara mma anyị ji ka anyị nwee ike na-ejikọ onwe anyị ọnụ, were ofu obi na ịfụnanya na udo wee na-aga, wee nwee ike ị na-azụlite ụmụaka anyị, were asụsụ anyị na omenala anyị were na-akụziri ife. So asụsụ anyị na-achọ udo, ịdịkọ n'otu, ịfụnanya, aṅụrị, happiness. Ihe ndị a bụ ihe anyị chọrọ n'ụwa. Mmụọ nke Chineke dị n'ime mmadụ na-enye aka maka inweta ihe ndị n'ụwa. Ọ bụrụ na mmadụ nwere ịtụ egwu nke Chineke na-ebi ndụ, na-asọpụrụ Chineke, ọ ga-enyere onye ahụ aka ị na-agba mbọ ịchọ udo, ịchọ ịdịkọ n'otu, inye onye ọbụla oke lụrụ elu, ịkwalite ezi mmekọrịta n'etiti mmadụ ibe ya. Kedu ka anyị si enweta mmụọ nke Chineke? Well, asa anyị na confirmation. Confirmation bụ the graduation of Christian initiation. Ebe baptism, anata oriri nsọ, kwụọ aka n'isi. Mgbe na-akwụzi aka n'isi, ewere na azụgogo zụọ gị, i wee graduate ya, wee sizi ego gaba nọ n'ụwa, kụzibere mba niile, ka ịpụzie ga mepụta n'omume ihe ị mụtara na ọzụzụ azụrụ gị n'okwukwe. Ya bụ na mmụọ nke Chineke na-abịa n'ime anyị site na ọzụzụ a na-azụ anyị, ịkụzili anyị ihe dị mma. Maka mmụọ nke Chineke bụ ezigbo mmụọ, the good spirit. Ya ka o jide mba n'ezinụlọ, ka nne na nna si azụ ụmụ fa n'okwukwe, na-akụziri ha ezigbo ihe.
maka na ọ bụrụ na ezinụlọ dị mma obodo ga-adị mma, ụka ga-adị mma. Ihe niile anyị na-eme dị mma anyị na-amụta site n'ezinụlọ anyị. Na anyị nọ tata n'ime nzukọ ọnụnwa bụ na ndị zụlitere anyị nyere anyị okwukwe wee kụziere anyị maka Chineke, anyị wee too wee jide ya. A na-atụkwa anyị n'aka anyị na anyị ga-esi etu ahụ wee mee gịnị, wee kụziere ya ụmụ anyị, ụmụ ụmụ anyị, maka ọdịmma nke ha na maka ọdịmma nke obodo. Maka na ọ bụrụ na anyị na-anya ihe na-emenụ, ịfụ na ụfọdụ ụmụaka nwere ka ezinụlọ fa dị mgbe fa na-eto, ihe kwesịrị ịkụziri ha nwere ike akụziri ha. Ụfọdụ ejere akwụkwọ, ụfọdụ drop out this and that. Mgbe ha tochaziele enwere ike abụrụ nsogbu nye obodo, nye society. So tata a na-eli olili nke mmụọ nsọ ka anyị yọọ na amara nke Chineke, ka anyị na-abụ mmụọ nke Chukwu, ezigbo mmụọ na-edu anyị, na-agbaziri anyị na njem nke ụwa anyị, ka anyị wee nwee ike bụrụ ezigbo ndị osialị nye ozi ọma dị na Jesu Kristi. Enwe anyị nọnyere ụnụ. Ekwe m n'otu Chineke nna ji ike niile, onye mere eluigwe na ala, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, otu nwa Chineke mụrụ, nna m tupu ụwa tụọ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu. Amụrụ ya amụ, emeghị ya eme. Ya na nna bụ otu ihe a ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, ya maka ihe anyị bụ mmadụ si n'eluigwe gbadata, wụrụ arụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa gbagbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate. Ọ taa ahụhụ, ọ nwụọ, elie ya. O bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu. Ọ lọgo n'eluigwe, nọ n'aka nri, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ibe ndị na ndị nwụrụ ọnwụ ibe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ na ya nwa anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-eseburu na-etokọdo ya na nna na nwa, onye si na ya mmụọ. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Bịa mmụọ nsọ ọjọọ n'obi ndị kwerenụ, ka anyị were okwukwe, nchekwa na ịfụnanya ọsa Chineke mba anyị dị iche iche. Gbatara m ọsọ enyemaka, gbatara m ọsọ ọsọ, gbatara m ọsọ enyemaka, n'obi m ga-aṅụrị. Gbatara m ọsọ enyemaka, gbatara m ọsọ ọsọ, gbatara m ọsọ enyemaka, n'obi m ga-aṅụrị. Maka ndị na-ekwu okwu Chineke dịka ndị mgbasa ozi ọma, ndị okenye ụka, ndị ụkọchukwu na ndị nne na nna, ka Chineke nna pụrụ ime ihe niile na-agba ha ume, na-etinye okwu ya n'ọnụ ha. Anyị arịọ gị dị nwenụ. Gbatara m ọsọ enyemaka, gbatara m ọsọ ọsọ, gbatara m ọsọ enyemaka, obi m ga-aṅụrị. Maka ndị na-egbe ọkụ, ndị ọrụ post office, ndị na-ekpo ahịhịa, ka Chineke mee ka ha na-alụso ọrụ ike, ime ka ajọ ụwa anyị nọ n'ime ya na-aga n'ihu. Anyị arịọ gị dị nwenụ. Gbatara m ọsọ enyemaka, gbatara m ọsọ ọsọ, gbatara m ọsọ enyemaka, n'obi m ga-aṅụrị. Maka ndị ji igwe ebi akwụkwọ na ndị nta akụkọ, ka anyị na-arịọ Chineke ka o nye ha mmụọ nke ịdị na-ekwu eziokwu mgbe ha na-agbasa akụkọ. Anyị arịọ gị dị nwenụ.
gbatara m ọsọ enyemaka, gbatara m ọsọ ọsọ, gbatara m ọsọ enyemaka n'obi nga aṅụrị. maka ndị kwere ekwe n'ebe niile ka anyị na-arịọ ka ha soro keta oke n'ozi ọma Kristi n'asụsụ dị iche iche. Anyị arịọ gị dị nwenụ. Gbatara m ọsọ enyemaka, gbatara m ọsọ ọsọ, gbatara m ọsọ enyemaka obi nga aṅụrị. maka mmadụ niile nọ n'ụlọ ụka n'ụwa niile, ọkacha ndị emere mmiri chukwu ọhụrụ, ndị kwọrọ aka n'isi ọhụrụ, ka anyị na-arịọ ka Chukwu na-agba ha ume ka ha wee kwudosie ike ruo na ngwụcha. Anyị arịọ gị dị nwenụ. Gbatara m ọsọ enyemaka, gbatara m ọsọ ọsọ, gbatara m ọsọ enyemaka obi nga aṅụrị. maka ndị nwụrụ anwụ, ọkacha ndị dị anyị n'obi na ndị anyị na-echeta n'ụzọ pụrụ iche na Mass tata, ndị nwụrụ na nso nso a n'ọdachi dị iche iche, ka ha keta oke n'ebere Chineke na alaeze n'igwe. Anyị arịọ gị dị nwenụ. Gbatara m ọsọ enyemaka, gbatara m ọsọ ọsọ, gbatara m ọsọ enyemaka obi nga aṅụrị. Gbatara m ọsọ enyemaka, gbatara m ọsọ ọsọ, gbatara m ọsọ enyemaka obi nga aṅụrị. ebe n'ime obi ka anyị kọsịrị Chineke mba anyị ndị ọzọ gaa n'ime mmụọ anyị. Chineke jike niile, biko mere anyị ebere, gọzie anyị, chekwaba anyị oge ncha site na Kristi Onyenwe anyị. Ka anyị nọdụ anyị maka onyinye. Amen. Kelee Chineke jara mma, ekele ịdị mma, onye kere ụwa, Onye ọma, onye ọma, onye o nyere ndụ. Kelee Chineke jalụ ya mma mma, ekele onye kere ụwa, onye ọma, onye ọma, onye ọma. kelee Chineke bulie ya elu, ekele Ụwa, onye ọma, onye ọma, onye ọma. onye ọma, onye ọma, onye ọma, onye ukwu ka bụ onye ọma. Asị gị kelee Chineke bulie ya elu, kelee Chineke bulie ya elu, ekele onye nọ n'ime nsọ, onye ukwu, onye ọma, onye ọbụla kelee Chineke gbara ya egwu, ekele iri mma, ọrị mma, onye ọma, onye ọma. Ndị bịara ụka kelee Chineke dịrị ya egwu, ekele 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 onye kere ụwa, onye ọma, onye ọma, onye ọma, onye ọma, onye ọma, onye ọma, onye ukwu ka bụ onye ọma, ekele Chineke gbara ya egwu, ekele ọ dịrị ya, ekele ụwa, onye ọma, onye ọma, onye kere ụwa, onye ọma, onye ọma, chi kere ụwa, onye ọma, onye ọma, onye ọma, onye na-enye ndụ, onye ọma, onye ọma,
Chineke janụ ya mma ekele ere mma onye kere ụwa onye ọma onye ọma anyị ekele Chineke bulie ya elu ekele ere mma onye kere ụwa onye ọma onye ọma onye kere ụwa onye ọma onye ọma onye ọma odogwu kata aka onye ọma onye ọma onye ọma ihe ebube meela ihe ebube meela ihe ebube meela na ndụ m ihe ebube ka anyị kelee ya o ebube meela ya o ihe ebube meela ihe ebube meela ihe ebube ebube meela ya o ebube meela ya o ebube meela ebube meela ebube meela ebube meela ihe ebube meela ihe ebube meela ihe ebube meela ihe ebube meela ebube meela ebube kele ya o onye nyere anyị mmụọ nsọ anyị kele nụ ya o anyị kele ya ihe ebube meela ihe ebube meela ihe ebube meela nụ ihe ebube meela o nyere anyị mmụọ nsọ ọ bụkwa ihe ebube nwanne m ka anyị kele nwanne m kele ya o ihe ebube meela kele ya o ihe ebube meela ihe ebube ka anyị kele ya o ihe ebube meela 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 glory be to the Lord in the highest hallelujah glory be to the Lord in the highest hallelujah Ozi Chimle Ozi Chimle Ozi Chimle Ozi Chimle Ozi Chimole Ozi Chimama Ozi Chimama Ozi Chimle Ozi Chimama Ozi Chimama Ozi Chimama Agazere magazio Agazere magazio Agazere magazio Agazere magazio Agazere magazio Agazere magazio onye para m nwa onye para ha bike ọ bụrụ n'ike ka mmadụ ọ bụ n'ike ka Chukwu ka o ji gọzie ego ezi Chimle ezigbo Chimole ezigbo Chimama ezi Chimama ezi Chimama ezi Chimama ezi Chimama ezi Chimama ezi Chimle ezi Chimama ezi Chimama ezi Chimama ọgọziri magọzi ọra ezi Chimule ezi Chimama eni yelebe ọgọzi mome akụkụ ngozi ọgọzi mome ọkpanyere aka akụkụ niile ngozi ego Chimama ezi Chimama ezigbo Chimama ọgọzi iwe omo Chineke si na ọgọzi iwe omo ebi ebi ọgọzi iwe omo Chineke si na ọgọzi iwe omo ebi ebi ọgọzi iwe omo onye kere ụwa ịgọzi iwe omo ebi ebi ọgọzi iwe omo Chineke nna na ọgọzi iwe omo
ebi ezi chimle ọgọziri m agọzi chimle ọgọziri m agọzi ọgọziri m ezi chimle ọgọziri m ezi chimle ọgọziri m ezi chimle ọgọziri m agọzi this kind God I never see your type this kind God blessed be your holy name this kind God I never see your kind this kind God blessed be your holy name this kind God I never see your kind this kind God blessed be your holy name this kind God I never see your kind this kind God blessed be your holy name this kind God never see your type this kind God blessed be your holy name bí èsì o bí èsì o there is something that makes me come into your presence I have found are you sure hey oh there is something that makes us come into God's presence my helper oh my helper there is something that makes me come into your presence my helper there is something that makes us come into God's presence my helper there is something that makes us dance into his presence my helper my helper my helper there is something that makes me come into your presence my helper there is something that makes us come into the holy of holies my helper oh my helper my helper there is something that makes me come into your presence my helper aka mara mma ka m ga-akụrụ Chineke mee aka mara mma aka mara mma ka anyị ga-akụrụ mmụọ nsọ Chukwu aka bara ya ka mara mma aka mara bara ya ka aka ụwa ọ dị mma ọ dị njọ ekwerewo ma aga m agbaba n'ime Chineke ka ọ
bịaba na ụmụnna nka ji anyị na-achụbụrụ ego amasị Chukwu nna ji ike niile nara anọ. Chineke pụrụ ime ihe niile, biko nye anyị amara ahụ nwa gị kwere anyị na nkwa, ka Chukwu mmụọ nsọ wee na-enye anyị nghọta zuru oke n'ihe niile gbasara àjà misa, wee buwere anyị ihe niile bụ eziokwu site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi elu, ka anyị ndị nwenu Chineke anyị ekene. O kwesịrị eze bụkwa eziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụọ ụwa site na Kristi dị nwere anyị, onye lọgoro n'eluigwe kacha elu wee nọdụ n'aka nri gị, wee bịa n'ụbọchị taa zitere ụmụ ya ndị o si n'ụwa ghọta mmụọ nsọ nke o kwere ha na nkwa. N'ihi nke a ka akụkụ ụwa niile ji jupụta na aṅụrị nke na-enweghị ube. Igwe ndị mmụọ ọma na ike niile nke eluigwe na-ekwu ukwu otito oge niile na-asị, ebe gị jupụtara n'eluigwe na ala, Hozana n'elu kasị elu. Ọ dị ngọzi bụ onye bịa n'aha onye nwe anyị, Hozana n'elu kasị elu. Nna anyị dị isi ezi sọ gị na ụdị dum nsọ, anyị na-ayọ ka ido onye ndị a nsọ si bikwasị ha mmụọ gị, ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi. Onye bịara tupu di ya n'ọnwụ ka o jiri aka ya wee n'alụ were achịcha, nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, nara unu nke a rie n'ihe unu niile, nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. Etu akwa ka o si mee mgbe anyị chọrọ nye anyị asị o gboro iko mmanya, nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị, nara m nke a ṅụọ na unu niile, nke a bụ iko nke ọbara m, ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ga-agbalụ njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Esegbuola m gị, ka uche n'ala ncheta nke ọnwụ na-abịa n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị acha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịpụ n'iru gị n'efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Na cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis, bishọp anyị bụ Hose na ndị ofe ụka gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị onye nwụrụ anwụ n'ike nke ebube gị, biko meela anyị niile ebere, ka anyị wee soro Virgin Maria dị ngọzi mee nke Chukwu, Josef dị nsọ bụ di ya, ndị apọstọl, Eugene dị nsọ na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe, ka anyị sokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edekọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile
site n'ụwa tụ ụwa niile. Hallelujah! Ụmụnna ka anyị gbara ebere na onye nzọpụta anyị kụziri anyị wee gbakọ Chukwu nna na anyị nọ n'eluigwe, ụtụ doro aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị gaa ka anyị sikwa ndị mehiere anyị. Zọpụta anyị, anyị na-arịọ gị ose bụ ụwa na-ajụ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị si n'inye aka ebere gị, ka zọpụta anyị na nje oge niile, anyị wee gbanahụ nsogbu niile. Were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, enwe ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ ụnụ, udo nke m ka m na-enye ụnụ. Elekwana anyị na nje anyị, kama lekwasị anya okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ dị ndụ na-achị ebe. Udo nke ose bụ ọdịrị ụnụ mgbe niile. Kelela nwanne gị aka maka ekele nke udo na ịfụnanya nke Kristi. Lee nwa atụrụ nke Chukwu na onye na-ekpochapụ njọ nke ụwa, ha nwere isi ọma bụ ndị abọlụ na olili nke nwa atụrụ Chineke. Ka ahụ na ọbụla aka isi kwụba anyị lụọ na ndụ ebe. Etu a ka anyị ga-esi wee nata oriri. Eyi enwe steshọn abụọ n'iru ebe a, nwekwa steshọn abụọ n'etiti. Ndị niile na-abịa ịnata oriri, ọ bụrụ na iwe Catholic nọrọ in the state of grace, ịbịa iwepụta aka gị ma iwepụta ile gị, anyị maala etu esi eme ihe. Ndị ọzọ niile anyị na-ayọ, ọ bụrụ na ị chọrọ ngọzi, ị krọsụ aka gị etu a, unu na-eme anya were gbagote wee nata ngọzi. Daalụ. Son God, He is only one. Gather round the table of the Lord.
song of love. Hallelujah, hallelujah, hallelujah. Hymn number 212, 212, 212. Hymn number 1. Achịcha nke si n'eluigwe gaa. Onye riri ahụ m, onye riri ahụ m. Onye riri ahụ m, onye riri ahụ m. Onye ṅụrụ ọbara m ga-adị ndụ ọhụụ. Ahụ n'ọbara nwa nke mmadụ ṅụkwa ọbara ya, belụsọ m eriri ya nwanne m, eriri ahụ m, belụsọ m eriri ṅụọ ọbara dị oke ọnụ, ị gaghị enwe ndụ n'ime gị.
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị biko were oriri nsọ nke a anyị na-atalụ nye anyị agamniru ka anyị wee na-enwe ịnụ ọkụ n'obi nke mmụọ nsọ ahụ ihikwasara ndị mazụ gị n'ụzọ pụrụ iche site na Kristi onye nwe anyị. Ka anyị nọdụ anyị maka ịma ọkwa. Anyị nwere ọkụ one ma one nke izizi iletara anyị niile na capital campaign nke e nwere arọ 5 iji wee kwụọ ụgwọ ya nke anyị melụ. Anyị kwere nkwa tupu COVID ebido. Anyị ka na-ayọ ndị niile kwere nkwa biko ka ha mejupụta nkwa ha. N'ofu aka anwa ị na-anya ị gaa na webụsaịtị anyị na-anya Together in Mission nke arọ anụnwa. Ọ dị ka ọtụtụ n'ime anyị nwetara envelopu ha debe ya n'ụlọ. Ọtụtụ n'ime anyị ekwekwana nkwa ọbụla. Ọ bụrụ ka anyị ra ebe a onye ọbụla pledge be $10 or $20 or $50 unu wee ole nyere anyị o ya akarị ya. Mana ihe ọ pụtara bụ ọ bụ mmadụ one ma one. Envelope ya ka m ji ebe a onwe ndị enwetabeghị envelope emebeghị any pledge ha wenye aka enu ka anyị wetara ha ya Together in Mission. Onwe ndị na-ewenye aka enu ndị enwetabeghị ya ushers biko ka unu nye aka wenibe na aka unu biko ya ha agbaji. Onwe onye enyere ya ka ushers envelope ka dị n'azụ ka a gbaa mbọ olega enwe na ọ bụ iji wee nyere ndị ụwa na parish ụwa na-atụ n'ọnụ aka na this archdiocese. A na-eme ya kwa arọ ofu ugboro n'arọ. Ọ bụrụ na ga-akwụghị ya kịta ime pledge were nwayọọ were kwụọ anya eme ka anyị kọletikwa anya biko. Ka ha na-eme nke anwakwa anyị wee na-elote the African National Eucharistic Congress nke a ga-eme na July n'ọnwa July na Washington DC, July 21 to 23. Oge ugbu a ebe a nọ na ya bụ idekọ aha ndị niile bukugoro ijenụ. Anyị amara onye bụ onye, anyị amara ndị bukuru ebe a. Anyị wee na-ayọ ndị niile bukuru na anyị na-ayọ ka unu gbaa mbọ ka unu nye aha ọnụ ndị a mma akpa aha. Ana m ayọ Skọlọg Amaka ọ nọ nso kere ebe ọ nọ pụtaba n'ebe a ka ha fụrụ. Skọlọg Amaka, Ben Amade kere ebe ọ nọ. Kalista Eze pụtaba ebe a nna ịma na itokarịrị m. Mmadụ eto anụnwa bụ ndị na-anọkọ afa ndị niile ma ụmụaka ma okenye onye ndị ọbụla ga-eje convention ka e wee ke ịma ole anyị ha. And anyị na-ayọ ka anyị mee nye ozigbo n'izu ụka anyị nọ n'ime ihe. O nwekwuo ajụjụ unu nwere unu jụba ha. Daalụ. Ndị young adult unu ga-enwe nzukọ unu tata na 4 p.m. Ọ dị nke Zoom ka ọ ga-abụ. Ọ bụrụ physical. 4 p.m. young adult. Ndị Holy Spirit Charismatic Renewal were oghere anụwa wee na-ekele mmadụ niile ka anyị si wee nọnyere ha na weekend a na mmemme ha.
na-ekene onye ọbụla. Unu n'anya, anyị mara ọkwa n'izu ụka gara aga mgbe onye isi ndị kwaya na-akpọpụta ukwe, akwụkwọ anụnwa ka ọ na-akpọpụta ukwe dị na ya. Onye ọbụla chọrọ ya gbaa mbọ hụ Emilia mmụọ megha $25. Onye ọbụla chọrọ ya inwe ya own copy ka i wee soro na-ekwe. Ọ bụ ya bụ ihe a. Celestine na Fidelia Njoko ha nọ ebe a. Okay, ndị m kpọnitere. Celestine Njoko stepmọdụ ya bụ ya zụrụ ya maka nne ya nwụrụ mgbe ọ dị na nwata. Stepmọdụ ya rapụ. Anyị ma ya kịta ka ọ na-asị na kịta ka ya mana nne ya nwụrụ ya na-akwa. O were na-ebe akwa onye nne ya nwụrụ. So biko ka anyị gbaruoro n'ihe n'ụzọ ịtụ ọ na anyị si eme onye otu anyị mmadụ nwụnarịrị n'ụzọ dị iche iche. Daalụ. Kịta ana m akpọpụta onye isi ndị nne Skọla Ọgamaka ka ọ na-abịa. Onwe onye tụfuru chaplet ya na-enye ebe a. Ụmụ nwaanyị mgbe ụnụ na-afụta onyinye mgbaaka eji m ya ebe a. God is good and all the time. Biko otuto dịrị Jesu. Ndị nne, anyị mere election last Saturday. And to the glory of God, the election was successful. So, starting next month, I get with new leaders for Ndine. So, our new elected president in Ndine, Kona Potakande Executive, Dr. Mrs. Angela Michael Febo is the new president. Vice, Abro Mrs. Teresa Senibo. Because the rest of the executives in our here, Amaram de not here, because no. Secretary Anyebo, Mrs. Stacy, Onyenedum. Stacy, come on. Assistant Secretary Mrs. Rose Moore, Executive Biawana, because no. Financial Secretary Mrs. Chichi Abada, Treasurer Lady Felicia Arinze, Publicity Secretary Dr. Jovita Alofoje, Assistant Publicity Secretary Mrs. Nikki Obodo, our Provost Mrs. Ejimole Okwara, and then Assistant Provost, Mrs. Ngozi Ezike. Biko kaina your father and the church kuno bere. I know the current executives ndi chigora almost 6 years through the pandemic. So hachugo ziono kuno siwe don bine otito Jesu. Ala yendo kaka habatu paka kai wele fese neba kai webele au munna yebele ndalo potra makije ozi e maka na afọ onye nwanyị sebo na lai anyị e nwanyị no je n'ụlọ Chineke jike niile anyị na-enye ekele maka ụmụ odibo gị ndị a bụ ndị alọpụtara maka ije ozi n'ime nzukọ dịka ndị ndu ndị nne na parish St. Eugene na ya na ya ka iwele arụ ike o kwesịrị ike kwa afọ ume ka ha wee jee ozi n'ụwa lụọ ọrụ n'ụwa lụkarịa ndị lụrụ n'oge gara aga na-ebufe ụzọ na-eberefe azụ nyefee umeanị na obi ndidi na amara niile ha ga-eji nwee ike wee lụọ ya nwebe ọrụ lekwazị ka ndị ha ga na-elekọta anya
nye ha nkwado zuru oke mgbe anyị ncha ga-agbachizere gị odibo n'ụwa n'ụwa isi ogologo ndụ na arụ ike ka anyị ncha lute n'ọnọdụ ndị nsọ na alaeze n'igwe site na Kristi onye nwe anyị ka Chukwu jikere gọzie unu nna na nwa na mmụọ nsọ amen. Congratulations. Ọ bụ na agbasa ezinụlọ ihe si aba si na ha nwere snacks ma agbasa maka nwa nke ekubata tata na n'aha ụmụ ha. Etu a ka ọ dịkwa ezinụlọ nkwụ ọcha si na ka anyị garutebe na hall ha na-eme maka ihe a kpọrọ ya memorial party maka mama ha bụ Rosanna ego m agwụla nkwụ ọcha. Ka anyị na-aga n'iru, ọ bụrụ na ego agwụla ihe ya ha bịa n'ebe a tata, ọ ya ka ha ji saa anyị ka anyị bịaba. Ndị tata bụ ụbọchị izi ha bịara ụka ebe a ha kwụrụ ọtọ. Ndị tata bụ ụbọchị izi anyị na ha na-aka ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us in this church, please may you stand. Ka anyị kụpụrụ unu ha aka. Anyị na-ekene unu. You are welcome anytime you are around. Please come back and worship with us. Thank you very much. Daalụnụ. Tata bụ ụka ikpeazụ n'ọnwa Mee. So anyị na-ayọ all the May babies, may you stand. If you have your birthday in May, if you are born in the month of May, may you stand to be recognized. Happy birthday, God has done it. Congratulations to you. Bravo, bravo, bravo to you. Hip, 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 hooray to you. Oh yes, God has done it. Yeah. Happy birthday to Anyị na-ekenekwa the composer si ya jisi ike ya daalụ. Anyị ji oghere a wee na-ekene ndị niile na-enye aka n'ụlọ ụka anụnwa wee fụ na anyị na-aga n'iru na aja nke maasị tata. Anyị na-ekene Fada Amade bụ onye nke so anyị wee ka ụka nke nọ na St. Jerome. Anyị na-ekene ya wee na-ekenekwa ụkọchukwu anyị isi ahụrụ wee kwaba okpu bụ Fada Umeobi. Anyị wee na-asịzi ụnụ Happy Memorial Day. Daalụnụ. Daalụ maka ndị ikwu ọnụ wee kene anyị niile, kene ọkachasị ndị nne arọpụtara maka ọrụ ka mgbara nke Chineke duo fa. Anyị na-ekenekwazi ụmụnne anyị ndị karizin bụ ndị gotere anyị oche na tebụl anyị na-eyuzu mgbe niile mana ha ọma n'ime ụlọ ụka. Anyị wee na-ekenekwa mmadụ niile na-ayọ agbara nke Chineke
na nchekwaba ya na ndụ anyị oge ncha site na Kristi onyenwe anyị. Onyenwe anyị nọnyere ụnụ. Ka Chukwu jike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị naba n'udo na misa gwụsịgo. Adults wait behind. Youth, young adults. Boningo wasambe, boneki bonene, nothing dele Cristo eso, mobeki si dan. Boningo wasambe, boneki bonene, nothing dele Cristo eso, mobeki si. Valela kamhoko se oko yaka esengo salela kamhoko se